achọrọ m iji olu nna nna m wee kwuo okwu. Ịbụrụ onye Igbo tọọ ntị n'ala ka anyị ghọta ihe m na-ekwu. Ọ dị mma ala anyị, ọ dị gị mma ka anyị si ekwu ka ọ bụ okwu mere n'iru gwa mpịtị n'azụ. Ọ na-abụ ha tụọ ilu nkiri ka nkata, onye tara ahụ amara onwe ya. Nwa anya ọkụ juru nne ya maọbụ ụgbọgụrụ na-amị anyụ. Onye ara sị na ọ bụ ihe nya jiri anya hụ na-eme ya isi ya ga. Ọ bụ uche miri emi ka eji eso okwu tara akpụ. Igbo, ihe anyị na-achọ dị ọtụtụ mana nke dị anyị n'ihu bụ mmezi ala anyị. Ejeka m ije ka amaka m ihe, mana onye njenje jegidere Chezogbosi bụ onye nzuzu. Igbo, kedu ihe anyị ji arụpụtara be ndị ọzọ ma Chezogbo anyị emere anyị eme? Mmapụ bụzi nke ndị ntorobịa ebe a na-achụ ụzọ. Ụlọ ọrụ ole dịzi n'ala Igbo ka mụ jụọ unu? Nke ka nke bụ na a na-eri ji n'ala Igbo agawa n'obodo ọzọ ga-azụta ji. Igbo lezie n'ụmụ unu ka ha na-ata afụfụ na mba. Ụfọdụ ka ha na-egbu, ụfọdụ nọ na mkpọrọ, ụfọdụ nọ n'odibo aka ji ha, mana anyị nwere ebube na-edu anyị. Ugolama sị na ihe kpatara anya ji ebe n'osisi kpọrọ nkụ bụ na mma ha abụọ dị mgbe ọ dị ndụ. Ọtụtụ ihe ji mara anyị ka anyị na-ahapụzi ka ọnwụọ pii. Mụ bụ nwadị ọra masịrị ka mụ jiri olu m kwalitebe asụsụ Igbo ajụwa m. Eji Igbo eme gịnị? Eji Igbo eme gịnị? Ajụjụ a na-ajụ mụ. Ngwa n'ezianụ ihe mụ ji Igbo eme. Ọkwa Igbo mere mụ na ndị okenye na-atụnye ọnụ n'okwu tara akpụ. Aka ruru na agba eruola n'ọnụ. Onye ihe ya furu na chọọ ya n'ite na-achọkwa ya na mbeleke. Bilie ka anyị mezibe ala anyị yoo. Ana m asị unu bilie nụ ka anyị mezibe ala anyị. O nweghị onye ga-emeziri anyị ihe mebiri ma ọ bụghị anyị. Ana m asị bilie ka anyị jiri ụtụtụ chụọ ebe ewu ojii otu aka anaghị ekechi ngwugwu. Igbo bilie maka na atụfuo ihe ji mma arụọ. Ndewo.